Anachetago mazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ na-asị unu deje. Abịagwa m ka m gwazie unu ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Ọ ihe pere aka mana anyị ga-ama ka anyị ga-esi wee mịa maka na ọ gbasara ụmụaka ịma na ife lutekwa n'elu n'ihu ụmụaka. Anyị adịwa sensitive, over sensitive about it. O nwere why. O nwere why. Ọ maka ụdị ịfụnanya anyị nwere ebe ụmụaka anyị nọ. Ọ na-abụ ụfọdụ ndị okenye ha kabazie nka ịkpakọnata ụmụaka otu o si wee dị mgbe ha ka mụchara ụmụaka ọfụ ịkpakọnata fa ọfịabazie arụ dịka si egwu unu agwa m unu si na o nwere nwaanyị mụ na ya nọ na-akpa nkata. The woman agbagotego na age ọfụma, ịghọtago. Ọ ndị anụ abụ na ha gbasiri ike mana ha akago, o nwere ike ị na ebe mid 70s ya. Ọ bụ na ọ bụrụbe late let's say early 70s or mid 70s mana ọ ka na-ele afịa. Ọ ndị ọ ga-abụ ha nwere ụmụaka ha chọọ osi maga na kwadochela ife eji esi nri mana ha ka na-eme gịnị esinwu nri by themselves. Alright, so mụ na ya nọ na-ekwu eji eme igote ihe n'aka ya wee sị ya ka ịkwanụ maka nwa ya nwoke. Ọ sị m na kezio ọ sị m onye nke a na-adị anụ ihe. Nsị ya ọ gaba skuul. Ọ sị m na ọ ga skuul mana nwa na-enyezi ya nsogbu na ọ na-enye ya nsogbu na ọ marọzikwa ihe ọ ga-eme. Nsị ya onye gị nsogbu nke ọbụla. Nsị ya ihe nji mbụ ụzọ jụọ ya bụ na orugo 18 years. Ọ sị m nọ 18 ka ọ dị this year. Wee sị ya wow. Nsị ya okay na ife menụ bụ gịnị onwe nke okote o jee nga. Onwe nke okotelu o jee nga because ya bụ nwaanyị amụchago ụmụaka. Ụmụ ya anụchago di nụọ nwaanyị. So sọsọ ya ma nnọnwụzi n'ụlọ ụmụ ya chọrọ ka sọsọ ya nọrọ n'ụlọ akpọtagharị ya anya bụ nwata nwoke. Anọrọ holiday otu ka na ya ga-esi nọ na shop a na-ele ife. Ọ bụkwanụ na n'oge aja aga akwụkwọ o jee skuul nyanwa anọrọkwa sọsọ ya na-amanejikwa na-elekwa otu ọbụla o si wee leta ya. So tata mụ na ya nọ na-akpa nkata wee sị ya na ya bụ nwatakịrị na-enye gị nsogbu and otu ịnọ kịta ọ bụrụ adịrọ m sure na ịchịkọtakwa nwatakịrị bụ ife ịnọ na ihe niile bụ ezigbote nwa nwere ọgụgụ isi gị na ya ga-anọ na-enyere gị aka na-eme ife ekwesịrị ime mmadụ mgbe ekwesịrị iji wee mie. Ọ bụrụ onye nke ọ ga-abụ igwu ya okwu nyanwa na onwe ya before ọ ghọta ihe ị na-agwa ya 2 days agachago adị ihe nwere ike imebi. Ma onye nke ọ ga-awụ ihe dịkwa n'ụlọ ekwesịrị ime ekwesịrị ije ozi ekwesịrị ije n'ụlọ a na-agwa ya anya agwa na o kwesị ọfụ ihe dị otu ahụ o mee ya mara mgbe o kwesịrị ime ya. Then again ọ bụkwanụ na onwe ka o si wee bụrụ na nwatakịrị ọ ga-abụ igwe okwu ofu mgboro ma mgbe iri abụọ ọ bụrụ na ọ nụrụ ya ịma na ọ ga-epe gị aka na otu ị nọ ị ga-azụ nkwa nwatakịrị nọ na 18 years. Ọ sị na mgbe eji ekpọta ya bụ mgbe ọ nọ 16 na naanị ya nọgo ruo kịta na ọ dị sie ka ọ bido onye bịa nsị ya ọ ihe izizi ọ na-aga skuul. Ọ sị m mba sị ya kedu ihe mezenu wee sị na o nwere ike ọ bụrụ nọọ ịmago eji ya ịmago eji a ụmụaka ji adị rebellious mgbe afa na-achọ igosi na fa abụgolu adult. Mana onye dị 18 years a na-ekwubi ebe a before to me abụrụ an adult onye aka bụ nwatakịrị ọ just nọ turn ọ dị age o kwesịrị iji wee gaa nga na ome ife dị njọ. Maka at age 18 ị kwesịrị ịma what is right and what is wrong. Ị kwesịrị ịma your left from your right. Ị kwesịrị ịma na enye gị egbe gị gba mmadụ na ị ga-eje nga and igbuo mmadụ nọ njọ and a crime. Ifro na ihe kọmiti wụ abomi country na abụ ma agwacha ekesi ịghọtago. So ọ dị very important that na at age 18 ụmụaka amagoro what to do and what not to do, but ọ bụrụ ya bụ na fa ga-anọnwu on their own. Ọ bụrụ ya na ha enwego the wings to fly. Even at age 25 onye ahụ ka na-achọ ịghọtagodu ebe life na-eteki ya to. Mana mụ na onwe m mgbe nsali anya dị tin abịakwa mgbe nsachara ya nsị ya
na ya bụ nwatakịrị nwee ife ome onye jee nga nke ọbụla nwatakịrị kote ya buru. Anyị si na ya banyekwa n'okwu ụmụ nwaanyị na nwatakịrị nwaanyị na-amarọ na at age 18, 19, 20, 21, 22, 23 na ị kwesịrị ịnọ na skuul mara ife ị na-agụpụta, mara ife iji onwe gị merụ, iwe jeja ya elu ya nwoke iwee tụta ime gịnị nyanwa na onwe ya sị m ịtụta ya bụ ime ị pụọ n'ilo mụọ anya ọ bụrụ bie ka ị ya abịa mụde nwa tọ nsị a o na-echekwa m na ọsọ m na-eche ya bụ ihe maka na nwoke na nwaanyị enwero mmekọ adị edowe elu ewu ji ewu ya ata ji mee ka eshọ na abachasịrị azụ ya nye ewu azụ ya mmadụ ata nke bụ ji maka na ewu taa ji azụ ya n'uru ọnya bụ na ife pụtalụ na ya onye ahụ eburu ya. It takes the grace of God if a mother ga-ebudonwu the shame of nwa ya nọ n'ụlọ mụọ nwa. It takes the grace of God. A lot of mothers, because of shame, is either na akpọ gị kpọfụ gị etinye gị n'aka nwanne fe nwaanyị nọ n'Aba. Aba ka a na-ejekarị mgbe anyị na-etolite Aba ka a na-ejekarị ịnọkọta sị na onye anọzi Aba anyị amụrụ na Abakaliki anyị amụrụ na Aba nke Abia steeti ka Aba nke dị na Anambra ihe anyị ma na onye a njebela Aba. So ị na-aghọta ụmụ ihe ndị a gasị bụ ihe ọ ya wụ mmadụ mee otu a ikwesị as nne bido n'oge na-agwa ụmụaka gị ife onye kotalụ ka ọ ga-eburu. That is just the thing. And ị ga-adị careful ka ọ hapụ ịbụ na ikote ha akwa ga-ekotalụ gị. Onye bụ na ị ga-avoid bad friends, avoid some people gị na fa na-emekọ ihe. Ụmụ onye ga-ene gị anya like this imekwa onye ahụ ihe ọjọọ mana anya ọ na-eche ife ọjọọ ga-eme gị as mmadụ ebi kwesịrị ịma na onye a no dey for me. Ọ bụrụ mgbe niile akpọ gị ka ị ya na-apụta imepụta nke ọ ya wee pụta akwa gị ekote elu gị ọ bụrụ nsogbu ịnọọla onwe gị ọ bịakwute elu gị. So ajụjụ m taa wee bụrụ anyị eche na ụmụaka dị 18 kọsa akọwago m ya otu m ga-esi wee ghọta ya from age 10 till 20 bụ age mmadụ kwesịrị ịmalụ that na atụ anọ ama m na-eche mmadụ wọka bụ ajọ ife, ama m na ịkwa mmadụ iyi bụ ajọ ife, ama m na iwere ihe na-abụrọ nke m bụ ajọ ife, amakwa m na mụ nwa na onwe m iso mmadụ kpaa nkata kpagide onye ọzọ bụ ajọ ife. Otu anọ na ama m na ọ bụrụ na m ekwuru eziokwu na ajọ ife. Nwatakịrị ọbụla kwesị at age 10 till mgbe ọbụla kwesịrị ịma ife bụ ife ọjọọ na ife bụ ihe ọma. Ọ ya ka o ji wee bụrụ at age 18 na ị ga-ejenwu nga. Ọ bụrụ ya na at age 18 na onye abụ an adult under the parents. No. As a parent, you still owe a lot to your child even at age 22 or at 21. Nwatakịrị ọbụla nọ n'aka nne ya, nwatakịrị ọbụla in short kwesịrị ịnọ n'aka nne na nna ya. So as nwatakịrị at age 18 bụ just criminal like or just the law. Ime ife ije nga. Mana sị nne na nna nwa gị dị 18 otobe, I'm telling you at 18 otobe ị ka na-eshape ya. Ọ bụ na at age 18 na ọ dị mma mmadụ bịa chọọ ịnụ nwa gị nwaanyị at age 18 nye ha hand in marriage now at age 18 or probably at age 18 ọ pụtacha ọ banyeche year 1 ya jee kụtabaziere onwe ya ọ pụọ like this ọ bụrụ a full blown business person or o nwetago experience niile o kwesịrị inweta ọ rụba ọrụ. As parents ụmụ anyị adịghị eto akarị anyị because ọ kọrọ adịghị eto akarị onye kọrọ ya. Ọ dịrọ possible. So anyị ga-emepe phone line kịta ka ịkpọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347. Ajụjụ m na-ajụ taa bụ ichelu na at age 18 na nwatakịrị kwesịgolu ị na-eme in fact kwesịrị ịbụgo a full blown adult. Ị nọrọzi n'aka nne gị, ị nọrọ n'aka nna gị, ị nọrọ under any adult. Ịdịgo big enough, grow your own business.
izu onwe gị na school, rent elu onwe gị ụlọ, biri on your own, na-eme ka o si sọ gị. Ime njọ, ịkwụ ụgwọ njọ imel, ịda iwu, ije nga maka iwu ịdalụ. Imejọ parents gị, fe disown or probably amapụzia gị. Mmapụ mmiri bụ na o nwere ike for 3 years or 4 years, nwere onye ga na-akpọ na-echeki on you because na ịbụgo adult. You can fly. I develop go wings at that age 8. Na kwesịrị na onye ziri gị Celine I can fly. I'm alive of yeah. I'm alive. I'm an angel with R. Kelly. So yeah, kpọm na 07060485853 ma kpọọ na 09155708347. Anyị tupu anyị aga n'iru, m ga-ekponyekwala anyị ofu egwu, just one more song, nnachieta azụ. Anyị aganyekwa n'ihe anyị ji maka ya wee bịa. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo, ebe anyị na-atụkọ isi ọnụ, anyị kọmamịrị ọnụ ka o nwee ike baala anyị uru. And taa bụ Thursday, so because not Thursday, anyị na-eje back to the day. Ndewonu. Ma gbara ọgbachi azụ nnọọ ka nwee ike pike kọlụ, mana egwu ahụ bụ ejim nke onye aka. Eji egwu ahụ bụ maka ndị che na onwere onye nke faji. Nenekwa ọfụma malụ na onwe onye nke iji nke ya. Alright, malụ na onwe onye nke iji nke ya. Ọ dị very very important. Hello. Ka ime? Uhuruchi ọma, ka afa gị na ebe isi akpọ m? Eke gburugburu, nnọọ. Nnọọ. Kenya je save onye kwa? Okay, president unu nọ Kenya. Unore. Ọsọ na kọntrị anyị a ka mmadụ ya na ụnụ ya na-agba ọkụ, ọ na-achụgharị oke, mana nsogbu adịrọ. Yeah. Aka biko.
Mm. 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 I na-say a little we go enough brain ịma the right from the wrong but ihe na-ekwuzi bụ onye dị 18 years ekwesị ka nne na nna kapụ ya dịka isi na ọbụgo full blown adult ya ji eji ekpatawa ego nke ya onye nna ajụ n'ụbọchị nke taa mhm mm mm mana ọ na under somebody mm mhm mm daalụ
All right, 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Good evening. Kime. Kekwan. Ademomma. I thank God. No, the boy is good. No. Hmm. Hmm. Ịdị 15, 18. Okay, 18 ka iji may pay your own. Ọ bụrụ na ị nọ under somebody. Oh. Ke ihe mezi iji eje mụwa ọrụ at age 14? Hmm. Hmm.
Mm. Daalụ sọ. Daalụ. True true, onwe ndị bụ ndị nkịtị ọ bụrụ asị gee ndị nne gị na nna gị ntị. They know the best. Ha na-afụ ụzọ. Yes, at a certain age. If age again na fakano, age ahụ ịmabe your left from your right until you figure yourself out. Ike abụ gịnị? Nwatakịrị. So long as you're still figuring yourself. Although nkwe ndị na-apụtakwa na adulthood na-afigọkwa onwe fa out. Ọ ndị nke ahụ ebidoro na gboo. Onwe ndị bidoro na gboo mara ihe ha ga-abụ. Mana ajụjụ m na-ajụ tata bụ nwatakịrị dị 18 years ilolu na o kwesịgo ka akapụ ya n'aka ndị nne na nna, because nwa na-ekwe nkapụ. She is forced. Ọ forced ya force isi n'aka nne na nna ya wee pụọ. Ilolu na ọ dị mma otu a na age 18. Hello. Good evening. Uhuruchi ọma, ka ime? Ndị oyi, ka afọ gị na ebe isi akpọ m? Chinonso nọ. Daalụ. Hmm. Hmm. Oka Anambra State. Dalo. All right. At 18, according to him, Oka no under his parents. And ihe okwu, o nwere ụdị punishment nne na nna m enyere m. In fact, ọ mma m mostly because mpa anyị bụ okwu, mma anyị bụ action woman.
Mambo Action Woman. N'aka ya ka mma ihe a na-akpọ ipik pin. N'aka aka nne m ka m nọ mma ihe bụ drive in the air. Ị na-epik pin ahụ ụkwụ ruo oge a na-ewelu belt. Hello. Good evening. Ka ime? Nnọọ Jennifer, gaa n'ilu. Chai, ajụjụ nkala eju gị ka ị na-ahọsụ kedu ihe efu. O nwere some things. Oke anọ m n'ime moto taa. O nwere egwu na-agụ m. Mụ na ụmụaka ụmụ akwụkwọ bụ ife nọ n'ime moto taa. O nwere egwu na-agụ m. Ozugbo egwu ahụ bido, the first line of egwu ahụ dị bad. Nsi from that passenger's mirror side wee na ụmụaka akwụkwọ na-abụ nọ n'iru moto a na-efe anya. Ọ bụ na fa na-achị ọchị na-amụmụ. And ụmụazị a so gụgide egwu a wee gụgide egwuruo ya n'isi. Ka m gwa unu, ụfọdụ n'ime ụmụ egwu ahụ, the first line of egwu ahụ si don't bite the finger that. Ụfọdụ n'ime unu eche na ọfidio ndị ma egwu ahụ ngụtọpụzi that first line ụmụaka adapụ n'ọchị ma na ụmụaka ama ife egwu ahụ na-ekwu. Egwu ahụ is a figurative word or sentence. Mana otu anyị nwa bụ ndị ụwa ya eshiwọta ya bụ otu esi wee dee dị egwu in plain in layman's language. Dị egwu kọwara onwe ya. Mana ịbịa ga-ede egwu ewepụta ife onye ahụ tinyere egwu ahụ ọ gụrụ egwu ahụ otu a ka o wee captivate ya, which it did, but o nwere ihe ọzọ o mean wee gụọ dị egwu. Mana anyị nwa na-agụzi dị egwu na-aghọtara the lyrics na-agụ dị egwu as a layman. A lot of people ibidolu na agba ibidolu, I am telling you, agwa gị ihe iflas onye ka o ji awa onye pụta ọsị gị if I tell you my story, you know, I wonder which story you want tell me at what age. All fingers are not equal, is true, but anyị na-eme ka Chineke nna nyere anyị aka ka ụmụaka anyị hapụ ịfụ shege before they actually see the shege. Nwatakịrị ekwesịghị ịfụ shege as nwatakịrị. Mmadụ kwesịrị ịfụ shege as an adult, maka o nwere age ị ga-eruzi ihe na-emezi bụ ọrụ, bills, ịlahụ ụra, ịwụ arụ, ọrụ, bills, ịlahụ ụra, ịwụ arụ, ọrụ, bills, ịlahụ ụra, ịwụ arụ, ike kwesịrị na-afụ. Mana ị ga-afụ nwatakịrị dị 20 years or 25 years or even 30, ọ na-asị gị na ọfụgo shege at age 30. Ọ na-asị gị na ọfụgo ihe. Ọ kọlụ gị ihe o jego n'ụzọ, and ihe ọ na-akọgakwa at age 30. Ihe ndị a niile ọ na-akọkwalụ gị bụ ihe ọ fụrụ between 20 years and 27. Meanwhile, onye dị 20 years and 27 kwesịrị ka na-afigure his life at age 25. Kwesịrị ịma ebe ị na-aga, because otu Nigeria dị kịta ọ bụrụ ọzọ onye gụrụ engineering na-eme engineering. Ịgụ engineering na inwe ike ifu onwe gị na banking sector. Ịgụọ mass communication inwe ike ifu onwe gị na engineering. Inwe ike ịgụọ English ifu onwe gị as a secretary. Meanwhile, ihe ndị a niile bụ gịnị? Ihe mmadụ agụrọ ịmarọ dị na ị ga-eme. So ajụjụ na-ajụ today bụ onye dị 18 years ekwesịgo ka ọ pụọ n'aka nne na nna ya, yes or no? Hello. Good evening. Ebe ị nọkwa gbatịnata redio gị ka anyị mara mkpọtụ environment gị ka anyị na-anyị. Nnọọ eze gị, gaa n'iru. Nwatakịrị dị 18 years ekwesịrị isi n'aka nne ya
Hmm. nwatakịrị ọ mụrụ amụ at the age of 18 years. Ma ọ bụrụ na nwatakịrị dị 18 years dịka ndị oyibo na-atụ n'orugo age of maturity rapụzi ya ọ ga-eme so many mistakes in life. Nwatakịrị dị 18 years oge a ga-aplan ụba malụ ihe ya na chi kpatara ime in life. Ị na-eme interview, ị ga-amụ ọrụ, kedu ụdị ọrụ ị ga-amụ, ejere ị nwere isi akwụkwọ, ị nwere ike ọ bụrụ na ị nwere isi akwụkwọ actually ọ bụrụ na nne na nna gị aka adịrọ ha the result isi gị nekwa na ego a ga-eji wee zụ adịrọ na gị mụọ ọrụ ikedo ọrụ ị ga-amụ. That age ka eji plan all these things. Nwatakịrị dị 18 years ebe akpabụ mmalite agbọghọbịa maọbụ mmalite okorobịa at the age of 18 enwebeghị ihe ha ma. They can fall into victims to ndị 419, ndị ritualists, ndị other things. So many dangers in life. All that age ka a ga-eji na-akụziri ha. Ekwado ndị dị abalị ịtụkwa na onye dị etu a, ijekwa n'ije dị etu a, isokwere ndị otu dị etu a. Ọ na-ega na-afụ ụfọdụ ọtụtụ ihe mere ndị mmadụ. Enwe nke gị nwa na nne na nna fụrụ, ị na-asị ya na-ekwe nwa oke nke ma nwa oke afọ, na-ekwe asịkwa na ọ banyere ụgbọala nwa before you know it ozi ya tọbọsọ ngwe. Ihe ndị a niile bụ ihe a na-amụtasị. 18 years ka kwesịrị ịnọ in the care of the parents, ịkụziziri the final dangers dị in life before you say okay go out and find yourself. So ka ndị na nna dị na ọrị isi nwatakịrị dị 18 years na-agbama mbọ ọ ya bụ yahoo a ịfụrụ everywhere. The result of n'orugo 18 years bụ the next thing ọ ga-eme bụ the easiest thing ọ ga-eme ijebere yahoo. Ụmụaka na-ekpebe amụ ọrụ na ndị na-abịa ego ga-eti nne na nna achụpụgo ha chee na aṅụ oge afọ 18 years wee ruo ụlọ ya na-eto etu a ka chibe na anwụ ya na nde. So biko nkenke okwu na-ekwu nwatakịrị dị 18 years aka ekwesịrị osi na nne na nna ya aka nne na nna wee fụọ there is still so many dangers ekwesịrị ịkụziri nwatakịrị at that age before atụzie ya go and find yourself. Kpọrọ m otu a. Daalụ sọ. Daalụ. At age 18, honestly, ọ dị too tender. Onye nke si na o bido na 14, na o bido na 16, honestly, I'm sorry for you, but it's not supposed to be. I'm not apologize on behalf of your parents because it's not supposed to be. I wanna all fingers are not equal, but standard, it's okwesiro. Hello? No, ka ime. Adị m mma. N'afọ gị na ebe isi akpa anyị. No, honorable. Mm-hmm. Mm-hmm. Mm. Mm.
like myself, Umuaka mmiri Chineke ji egosi onye ọbịa. Mana ọ bụrụ ka ị hapụ ụmụaka ka ejekọba ahụ. Exactly, because ihe a bụ ajụjụ m chọrọ ịjụ gị kịta bụ ụmụaka at age 18 ekwesịgo ka ha pụọ n'aka nne na nna fa. You are not doing anything as a parent. Ka kid is hapụ ya na 88 ka ọ pụọ jekwuo ya. This last man kwuru gwa ya kpatara ịpụgasị ihe na-atụ ọma ndị mmadụ na-eme nwere ite obi ime ihe ndị ọzọ dị iche iche. Because of na enye ihe proper training into ihe into have Chineke ji egosi gị. Because if you lack out of good children, Chineke gosi gị at the last time. So ọ bụrụ ma ịkpọpụ ụmụaka na 18 years, onye zụwazi ego. Ị na-anụ elu? Ọ bụrụ na ị kpọpụ ya na 18 years or 20 years, you have to come up with nke na-amịgasị afọ ha ndị mmadụ dị ụfa. Ọ bụrụ ka ịkpọ ha agha ka atụrụ na-ewere onye nche atụrụ mma nke ị na ha akụziri ahịhịa. Daalụ. Bless you too, Honorable. Daalụ so. And yes, ọ sị no. Onye ka nji wee na-asị nji wee weta ya ka mma nọ sọsọ m and I'm the too old fashioned because no matter how jet age chọrọ ijet ọ chọgide fly out of this world, so long as na ị ka na-amụ ụmụaka, so long as na ị ka na-achị ụmụaka, so long as na gị bụ nwoke ga-etinye nwa n'afọ nwanyị, it is your duty imake sure na at age 18 na nwa ahụ at that time mgbe nkụ na-emezi practical ihe niile ikwubelu n'ọnụ because at 18 nwa ahụ adịbago rebellious, mgbe nke ị ga-ewefutezi action techniques ihe niile ịkwadogo outline ị ga-eji wee zụọ nwa gị idowe ya. Mma m gbajitelu mgbe ahụ horticulture na-ewu ịzụ flawa n'ụlọ, ịbịa na kọrịdọ niile flawa mma m hụrụ ofu flawa n'isi m ke ihe mme na nsinye beans n'ọkụ ụra buru m nsinye beans n'ọkụ adịdị m mgbe ahụ erubeghị m 14 years. Na my house nne igba ọkụ bụ a crime. Nne igba ọkụ bụ ezigbote crime. Onye ka m ji wee sị na otu ọbụla ịchọ isi wee zụ nwa gị, otu ọbụla ishu anọkọtazi ma ọ bụ ọzọ ọrụ ọ bụrụ fim ifu na nna ama like na nna migrate from one problem to the other. My mom nne m ọpụta sị gị nọ ị na-manifest, ị na ha manifest onwe gị, ị chọrọ ịba be di gị esi na ọmụmụ ziri gị ka esi esi nri gbara ọkụ na ọ bụrụ be m ka ọ ga-eme ite ọnwa mme ka ndị ndụ itifutego m n'ụra mbanyezie na ị na-enene fim nchezozie onwe m otu aka m ga-esi bụrụ onwe m, bụrụ my destiny, bụrụ ime m, bụrụ anya m, bụrụ onu m, bụrụ ọnụ m niile tie na fim. Enwezi ike ọ bụrụ onye nọ n'ilo na-echeta m na nsinyelu nne n'ime ụlọ emegidekwa nke ahụ akụpụ m ya n'arụ. Kịta anụnwa nchọ inene fim ụra na-atụ m adịghị m anọkọtazi nsị na nna alahụ ụra nna nna enene fim ụra buru m ọ dị eme mana nna na palọ kịta ụra eburu m ụra na-atụ m asa na adult nje gbanyụọ fim mpịachie fon mmechie dọ rahụ ụra. Ọnya bụ training. Ọnya bụ training. Ihe ọbụla ịzụnyere nwa gị na-arụ ka ọ ga-eji wee bụrụ mmadụ. Ịnọkọta otu ịnọkịta asa na adult mmadụ apụta na-akpọte gị si gị dị na lan ọfụma gbanyụọ fon gị. Asa na adult ị kwesịrị ịma when to stop, ị kwesịrị ịma na mba arụ m ọbaghị uru na nna afọ ọsịa ma nnọkọta kịta na-akpọ ụra otu a na ọ bụ na ike adịrọ m mmadụ esinye nri n'ọkụ maka na amago m hụ ha na mmekịta metụ arụ na bed ọkwazi mgbe o ji wee o nwere ka ọ bụrụ isi ọkụ ma ndị neba na-akọrọ m aka n'ụzọ neba ishinyere ihe n'ọkụ nne gị na-agba ọkụ, which is very embarrassing. Otu a nọkịta a na-akpa nkata against somebody maghị speak nwu up ma esi ebe ahụ pụọ jee gwakwasịkwa nekwa maka na ebido n'oge gwaba m imekete ishi na skuul bụrụ okwu nata n'ụlọ
amantriti okwu aha so okwu na a eburu ya jee na skuul ebe imetelu ya bụ ihe etichie gị lesin n'iru mgbe nke a na-ebidozi praktikalụ okwu a niile ị na-ekwu ị praktis bezie ya ịgwagwa ụmụaka that na-enwe consequences for every action ime ezigbo ihe ịlacha oroma ime ajọ ife ịnalụ punishment ịgba first egolu gị bicycle ịgba last ịnọlụ n'ụlọ ndị ibe gị na-eje holiday nọlụ n'ụlọ na-asa efere na-azụ ụlọ ọ enwe ike jee nya bụ holiday gị nwa ka anyị ekenye isa afere ụtụtụ efi abalị just to punish you ka ị marụ na ị ga-ahapụ egwuregwu mee gịnị gụba akwụkwọ ije nụọ ọgụ bata esetelu gị ọgụ na onye ka gị ị ga-eti onye ahụ ihe maka na ịma nje na ilo na-embarasị onwe gị mana abatazie n'ụlọ ebe ikwe ịma ekwesịrị inwe punishment for every action you take or reward for every action nwatakịrị take so that ka ọ mara na enwe consequences for every action ma nke ọjọọ ya ma nke ọma ya so ndị a niile bụ na at age 14 at age 16 a na-alụ gị ụmụaka gị n'oge o I'm telling you nye ka ndị oyibo na-asị your childhood being taken away from you take your childhood away from you please etekikwana ụmụ gị their childhood away from them a na-etoru ihe niile etoru a na-eru ihe niile eru onye dị 14 dị 15 kwesịrị ị na-asa enyi ya school uniform ya ọ na-asị ya enyi ya azịza ọ na-azụ ụlọ ọ bụrụ ije na-arụ mekanik ma na act film mba a lot of these people bido n'oge gbawa mbọ ị ga-ene anya ihe dịka ihe ụlọ ha enwe ha anya fọ ife ụlọ ịdị domesticated ihe dịka ụlọ dị deti aza ya ma hapụrụ ya mmadụ ma nwoke ma nwaanyị except na by God's grace na o nwezika isi wee tolite hygiene bụrụzie mana ị na-eteki hygiene seriously or probably o nwere ike issue eme ituwezie ndị mmadụ gị na onye a biri some people sef nwere ike gị na mmadụ biri ọ bụrụ gịnị okwu na ụka maka na o nwere some common things ị kwesịrị ime asị mmadụ apụta na-echetaziri gị echeta ndị mmadụ a na-awọnda mgbe aka ahụ epụtazi a na-asị na onye azụghị azụ na onwere home training ụmụ ihe a na-akpatacha ụmụ okwu meanwhile your parents try ọ gị nwa bụ ife isi ike ekwere gị gụọ akwụkwọ mba rụọ ọrụ mba enwere time for everything a time to live a time to die a time to laugh a time to cry enwere ihe time for ife niile ọ bụ na ị na-ege m ntị ọ bụ na ị bụ an aspiring parent or ịwụ a prospecting parent or na ị nọ n'ime the parenthood now biko don't take your child's childhood ada kapụ na ejenesi nwa gị ya jee gbawa mbọ at age 18 19 20 except na ọgụchago school ọgụcha school ya jee mee gịnị ọ bụ na ego dị ya gụọ mụọ school akwụkwọ adịghị agwụ ọchọzi ịgụchazi ọchọ ịbụ mekanik ọ bụrụ na ọchọ ịbụ trader ọ bụrụ na ọ bụ ịchọ ịbụ etela ọ bụrụ onye gụrụ akwụkwọ adịcha ihe a niile tụ ihe ọma I'm telling you ịbata na workshop onye amọ na studio onye ahụ customers ama nna aka akọ maka ọ na-combine this street with education onye mere onye ọ na-efu zuru onwe ya bụ street ihe bụ ya adị eji diplomacy eme anything ịma nke a mụda nwobere ya sị gị na mma egosi gị onye mbụ jee cheke educated people they don't threaten you ihe ha ga-eme dịfa n'obi ịma nnọọ onufa mana ndị a mmechiche gị ihe ha ga-eji street and education rụọ gị kam o nwere onye nke na-akọ ọrụ ma onye mekanik oke Jennifer anyị na-akọ ọrụ maka onye mekanik onye onye kedafia
onye keke ha banye onye keke a ji nwayọ na-agba ha sịsị ya gbasiwe n'ike na nkezi ọsị ya mba na ọ dị agbazi ya na nwanne ya nwaanyị banyere dị keke ọsị ya mba na ọ dị agbazikwa speed ọsị na ọ dị agbazi speed ọsị ya ga-ebe ọsị after o jechere mekaniki ọkwụghị ụgwọ ya na ọ na-agba speed kwụọ one man like that yoba the man si ya na oyi etinye ego ka ọsị ya na-etinye n'ego na ọ chọrọ ka o tinye kama na oyi esi ya jenya bụ mekaniki na oyi esi ya jenya bụ mekaniki ọsị ya echi ya pụta ebe 8 ọ nọ n'iru ya kpọọ mekaniki ya sị ya na akụrụ ya na ọchọ idozi moto ya how early ka ọ ya pụtanwu na workshop ọsị ya 8 ọsị onye keke ahụ na ụmụ anwa achọ ya esizi keke nye echekwe na ya eche 8 o'clock ọnwa anwa chee ya after 8 na ọ ya enwe nsogbu ọgwụ ya mekaniki ebe ọ ya apụta ọ sị na 10 minutes to 8 ọ pụtaga ebe a kpụgbazie the man bịa meet na ya nọgidere ebe a from 8 till 7 p.m. o je nwere ihe na ọ chọkwa iri nri the man ejele ego nye ya nri ohe rie nri but ọ pụghapụ dada ọgbahọ keke dada o make ha ego nothing. So that was the most frustrating day. Ịma ihe bụ na ị nọ idle from 8 till 7 o nwere ihe ị na-alụ ije ha na kampụ si na ị na-egote moto parts ọ bụrụ ngwa na-arụ dị moto ọ bụrụ nwere ije ọstụpụla na na-ene ndị na-arụ moto a na-arụ moto from morning till evening ma mụrụkwa ihe a na-arụ na moto nwa na-arụ ya from morning till evening maka nwoke a wee ike ịma ọmasị ndị mekanik ya delay ya ebe ọ bụ na onye achọ frustrate ya ka ha niile frustrate the inside the matter so na ọkwụghị ụgwọ moto nothing but na otukwa na ebe a idle doing nothing as nwoke 1 naira abaghị ya n'akpa 1 naira apụghị ya n'akpa onye jekwesịsịrị ya si that the truth is that when you think that education is expensive go and try ignorance. I'm telling you ịghọta what's up iche na ịgụ akwụkwọ adọrọ jee cheki ya na amaghị ihe jee cheki nọrọ nnọọ si na onwere ihe ma ka ịghọta ije so biko ọ dịkwa very important. Hello goody ka ime Aunty Chinazụ nnọọ Chizoba isi gịnị onye nwanyị ịtụta n'ime 18 years ọ bụ na ịnụbeghị n'ụdị jecha ebe ị ya amụ na ọ karọ mma ọkwa ya o chetakwuolu gị na ọ nọghọ be nna ya wee tụtakwuo ime
Mm. What ije? ụmụ nwanyị one ka unu nọ na unu dị na be unu? 3 girls 3 boys, and otu a ka o si esukwa ụmụ nwanyị. Mana ụlọ nwa wa aka mm. anyị ga-ahapụzi gị maka taịm adọrọzi. Daalụ sọ, daalụ. O reminis ego otu mpi ya si emefa. Thank you for joining me. Daalụ sọ, daalụ. Achọrọ m ịma na ya nwee meseji na Facebook. Okay, so ka nje na YouTube ka nwee ike nweta meseji a maka taịm na-emezi kwarapụ. Eji m n'aka na anyị nwere messages na YouTube. Alright. Okay. So messages si dị ebe a bụ from Onyejekwe Cecilia, daalụ. Aunty Chinazo, good evening. Any child that is 18 is an adult under the guidance of their parents, but should be sensible enough to know what is right and wrong, but not old enough to start taking care of himself 100%. He still needs direction, correction from adults, an adult who is ready to listen to them and guide them when the need arises. Before, children listen to their parents and take advice, but this generation, before, children listen to their parents and take advice, but this generation believes that their parents are old school. They don't want to learn. It is good to take advice from your parents. It pays. Because they should not be allowed to fend for themselves at 18 years. Thank you. The truth is that when you think that education is expensive, go and try ignorance. We should be willing at all times to learn. It will help us to improve ourselves. So when discipline is the order of the day, parents, we should adjust our seat belt and do the needful. Also, Onyejekwe Cecilia, thank you for joining me. The Lord is your strength. Also,
Daalụ. And of course, unu niile mana ebe a nụwa ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne atụkọ uche. Ghọtago ebe a ka m na-ajụ unu uche unu maka na uche onye a dị njọ. Thank you for joining me. Ọ bụ na ị bụ a parent, you are aspiring or na ịbanyego n'ime, biko at age 18 nwa gị dị so tender. Mgbe ahụ ka ị kwesịrị ị na-ekudi ya ka akwa maka na mgbe nke ya any mistake pịam o mechana arụgo gị. Any mistake. Hapụkwa ihe anyị na-ekwu parents na-asị ịpụta ọmụọ nwa ya jee n'ilo. Ịma ndị happy as a parent. Nwa gị ga-abụ echeta obi amapụ. Echeta obi ekodo gị n'aka. Ọ dị very very important n'ihe ọbụla ị na-eme. Make sure na uche gị dị n'ihe ị na-eme. Ọ dị important. Ọ dị important. Ebe ihe dịka ebe otu ọbụla o si wee dị gbasara ụmụ gị, ọ dị oke mkpa. Ịghọtago? So ihe ọ na anyị na-eme ka uche anyị dị ya. Ndị parents abụzie na akpọtara gị nwa ka nwa nọrọ na nke gị ebe a ka nke gị ka dị njọ maka na nwunye mere nwa ha ga na-asịzi gị ọ bụ na nwa gị ya like ya. Onye jikwa Cecilia, enjoy the rest of your day too. Alright, ebe ka m ga-asị unu bye bye ka emesịanụ. Testimony by Slow Dove featuring Fino Fino. Day one.